Ndeba ekenekwa m n'ọzọ biko chọm ihe m chọkwu nnene maka na ever since Senator Ifeanyi Uba webatalụ CCTV camera na Nnewi, ndị mmadụ bịa na-asị na nwere ihe CCTV camera na-alụ ha na-ajụ ihe ka na-eme increase. Biko ihe one of the video kịta asị ka break ya da nke egosi unu ihe mere na CC Martin Junction nke mgbe tụrụ Anambra State businessman eji CC Martins wee malụ abịa kidnap mana nchọm kwunu nene the CCTV camera footage ndị release iji gosi na biko ebe ọbụla onye nọ nya dị very careful ihe na-eme, dị very careful about your surroundings maka na o nwere some things ekwu na this video footage na watch ya very well ya afụ na ndị ntọbịa atọli ya bụ ụzọ send ya onye na-monitor nọ abịa na monitor from ebe a na-ele ọka the man ga gosikwa gosicha mgbe ọ na-eme call gosicha ihe dị aṅa then along the line egosi ndị moto mgbe the man bata mecha ba filling station je park ya ndị mmadụ dịkwa busy na-aga their normal activities ifecha some ndị ọkada. So most times government pụta na-aba ndị ọkada like this ịbịa na-ajụzi ọ na-achọghọ ka ụmụ ogbenye lie nne mana ajụ ihe ejizi ya eme kali maka ị na-enekwa video to the end ifu mgbe ndị ntọ ahụ gafee jeje meet ndị vigilante ebe ha nọ. N'ime ndị vigilante a ebulu sọsọ egbe ofu onye onwere onye agbala egbe bulu egbe ofu onye vigilante mana ndị Anambra State vigilante group na-akọwakwa sị na all the vigilante enye ha walking talking ha eji communicate with their members in case ihe na-eme. Why nke ọzọ ji wee pụtaba funu atọlọ mmadụ tie aka welu phone ya bulugoro ụzọ mebe call instead of iji the walking talking enyela ha wee communicate with ndị be ha with ndị otu ya. So ana akọwasị na ever since this video emechara review before publish online na ejidego ụfọdụ ndị mana ụfọdụ ndị ka na-agbakwa ọsọ. Were ohere wee na-asị biko welu obi umeala nene vidio anụnwa kịta ịnenecha ya ihe amụta ihe n'ime ya bụ vidio unu afụkwa na indeed na CCTV kamera ahụ dị na Nnewi some part of Nnewi na-alụkwa nke bụ ọlụ nọ na ndị mmadụ ụfọdụ oge ọbụna ha na-anya fụ na nwere ihe egosigo ha bido doubtwa the importance of that thing itile ha mana ka na-akọkwa nsị na CCTV camera dị n'onwe ndị mmadụ na-afụ nwee nke anaghị afụ anya ma ichumi n'onwe nke ezulu ebe ndị mmadụ anya ndị mmadụ ama ndị bana na ya na nghọta. So nwe na-ajụzi biko onye ji etọrọ mmadụ ebie ka iwe nweta ego agbụkwa na aka kpala gị nakwa yọbasị n'aka ọlụ ekwensu ibibia litue na moto buru ụzọ kwụrụ pose as informant mgbe apụtazi gbaa egbe n'elu ọ lachapụ ọsọ while n'isi n'azụ mbata. And so much thank the people who don't analyze that video iji gosi na they are intelligent people very well na monitor ihe na-eme n'ime Anambra State. Anyị na-asị ha biko jisi n'ike n'olu n'ala na anyị pụtago na-ekwu na alụ kwụsị na ana anyị bụ na ana Igbo anyị alụ ya akwụsị site n'isi ruo n'ọdụdụ mana biko na neja vidio anụnwa ka unu fụ ihe mee njiwe pụta n'ụbọchị nkịta na-eti mkpu na-asị omela ebe ị nọ biko anya saa be your brother's keeper ebe ọbụla ị nọ. Enye na vidio anụnwa ndị Igbo anyị oge ọfọlụ obere ife ka ọ kụọ elekere 6 nke mgbede na ebe a na-akpọ CC Martins Junction ebe filling station CC Martin dị na aka mmiri ụmụdị Nnewi. Ife unu na-afụ kịta bụ mbọsị afọ ndị nche anọ na monitor ndị mmadụ nke a gacha unu afụ nwaanyị na-ahụ ọka ebe ọ na-ahụ ọka n'aka nri nwaanyị a na-ahụ ọka n'aka nri afọ unu afụ moto dịka ọ gafere ụdị moto dịka moto eji bịa kidnap CC Martin. Unu n'anya na onye anyị black ka o si bịa goro ọka ọ nọtere aka ebe ọ na-ego ọka na-eme ma phone call na-elegharị anya dịka ọ na-ele anya. Unu n'anya onye anyị black ji fonu na-aza fonu ma ọ na-akpọ fonu ma ọ na-elegharị anya na-ele ndị nche anya na-elekwa anya na-afụ moto na-agbagota na-abata. Mgbe moto na-agbadata kịta na-agbadata moto a bụ moto CC Martin nọ n'ime na-abata na filling station ya mbọsị 12th of October afọ
so unu fụrụ moto na-akpụte filling station ahụ kịta. So ọ na-ahaba station afọ maka na ife eji emefe ahụ because of ife melu ebe 2 weeks ago. Ndị ife mebụrụ na Nnewi in the last 6 months. So because of this, anyị wee tọtụsịa ife eji alụ ọlụ ka e wee nyoo malụ ka nyanwụ ife si wee mee ka ndị mmadụ malụ na ife anyị na-eme na Nnewi abụrụ ife ụmụazị na onwe ka ụdị ife so nwere mgbe ejisi ndị ife ama mmemme na omena ya na-achọ nweta ndị afọ maka na Nnewi niile dị networked. CCTV camera do everywhere na Nnewi ma nke a na-afụ ma nke a da afụ anya. And ife ndị nche Nnewi enyere ha nche niile walkie-talkie nwee ife niile barricade. Ọ bụ na ndị enyere ife niile ji ife enyere ha wee lụọ ọrụ ụdị ife amelu ama mme. So ọ dị mma ka igosi vidio unu na-anya fụ na nyanwụ nwoke ka na-akwụgharị ebe a na-ahụ ọka na-enegharị anya na-eme phone call na wee na-ekwukwa ife na-ekwu unu na-anya na-afụ ka ilo si wee tọwili on that day. CC Martin aparkigo moto ya na station ya nọ na station ya. Onye nọ n'ebe a na-elu ahụ ọka werekwa fonu na-emegasị na-enekwa anya ebe ndị sekuriti ndị vigilante nọ. Mmadụ 3 ka ndị vigilante afọwụ nọ na that junction and ha ji mmadụ 3 ajicha bucha egbe. And ịna-anya kịta na mgbago ebe afọ CC Martin si wee pụtakwa paakị ya moto ya, unu ga-afụ na pick-up Hilux white na-agbadata kịta. Unu afụ Hilux white ya ka ndị ntọ ha nọ n'ime that Hilux a na-abịa. So n'ọdụka onwe onye nọ na-agwafa na CC Martin abatago na filling station ya ma ọ wụrụ ife emelu ka e wee discredit ya security Nnewi ọdị ndị polisi enene nke afọ. Nna anyị na-afụ na moto a abatago kịta na filling station and oge ọ batara ndị na-ele fuel chenọ ndị bịara ịgba fuel na-afụ ka moto a na-abata kịta ọ paakị ya ndị na-ele fuel chenọ fuel ka a na-abịa ịgba. Onwee ndị ya kwado ka red shirt na-eje ka approach ya mgbe olebe ahụ ha ebupụtazi egbe kwuo okwu. Unu fọkasị ka ha si mapụta na moto wee ha pụtaziri fajezie kpụrụ CC Martins tii na moto fa na pick-up Hilux ha ji wee bata n'ebe afọ. Unenekwa onye a na-anọ ebe a na-ahụ ọka nwere onye na-ele osisi nye na ya na-akpa anyị ma afe mana anyị chọrọ ikwu afe. Onye a na-elekwa osisi CC Martin na-ele. Unu nezi anyị na-afụ na-enwere ndị ntọ na-agba afọ bụ mmadụ na-agbagbu egbe gbara ọsọ na-aje ebe ndị vigilante nọ na-agba egbe na nkịta ka ha na-agba egbe. Ndị vigilante na-atọ n'ebe afọ faje ebe afọ mana ndị nche na-atọ afọ bụ egbe 3. Ife na-agba anyị garị okonozi ka ha kpatara ha jijelu wuru sofu onye ka ha bụ egbe. Onwere onye agbara egbe enwere niti na-emelụ na onye motosaịkụl nọ na-enene ha mgbe ha gafere ya burukwa egbe chiri azụ. Onye afọ enwere ife ọgbara ọsọ na-atala o nwere ife ọ na-ata tacha tụpụ na nylon bag ya. Ọ ka nọkwa ebe ahụ onye nke nọ n'aka ekpe mụ na ya họpụrụ onye nke bụ osisi nwee nke ejikwa ọkada pụtakwa motosaịkụl pụta gbagharịa na-enene. Onye nke a na ọkada na-amonitọ moto a na-abịakwa nwere moto mgbe ife amechaa moto na-agafe ka ọ ma na moto ndị ọtụpụ ife oji n'aka kịta na start ya sozie moto ndị nta ka osisi Hilux gosi na station bụrụzie CC Martin wee na-apụ. Unu n'anya na afụ na onye nche pụtara mgbe ife amele and unu n'anya ntafụ na moto apụpụrụ fa bifo onye vigilante wee pụta wee were fon kpọba and abụrụ fon ka eji eme communication Nnewi. Ife eji eme communication Nnewi wu walkie-talkie. So ajụjụ a na-ajụ gụnụ mere walkie-talkie ada eyuzuhe na operation a gụnụ mere ndị neighborhood watch niile enwere onye kwuru okwu na-anụrụ egbe agbara ebe afọ. Gụnụ kpatara eji bịa ebe mmadụ 3 nọ ndị nche nọ ebulu egbe ofu onye onwere onye agbara egbe. Ife niile awụ ife ndị polisi na-enezi anya and investigation. Otu o si wee dọkịta onwego ndị aka ji nwee ndị nọ n'ọsọ nwee onye ọzọ mana ọ ka mma na anyị gosiri ụwa niile ife a because ụfọdụ oge anya dị ete ka igosi ife onyokonyo mana nke a melụ nwere ndị na-asị na ọdụkwa ka Nnewi adịghọzi ka ọ na-adị ọdụ ka ife bido na mebe. So ka anyị na-egosi onye ọbụla na anyị nwere ike iwechighị azụ ife melụ ụbọchị afọ otu aka afọ ndị ọkada dịkwanụ ka afọ na-elegosi na ife ndị ọkada melụ na onyokonyo a maka ada amakwa ama. Ife anyị na-agwa onye ọbụla kịta bụ onye lụ onye fis anyị n'anya maka na anyị echighatago ịfụ kịta maka ife amelụ na anyị echenjigo egwu anyị
and mụnwa ya ekwu okwu karịa otu ahụ kwuru ka ndị polisi wee nwee ike mechi ife niile ha na-eme. Anyị kpọzie rizọt. Anyị na-ekene ndị polisi, na-ekene ndị niile, na-ekene ndị vigilante, na-ekene ndị niile na control rooms anyị maka ọ na ha da-alụ ọrụ. Anyị ewepụta n'ife amele on the 12th. Daalụ na hinne. Egwu atụ na onye ọbụla Nnewedo ka ọ dị, Nnewedo tight. Ọ na-adụ mmanụ katakwa ife mme ma ozu anwụ na daalụ na hinne.